ebuzi mmụọ na-eri egwu dị ihe tiri egwu na be gị egwu etigo m ka mgbala asị ọsọ ọfụ ka m wepụtaba pleti egwu etiri m ndị mma na onwekwa ndị m amalụ ya bụ mbakwara line anụ m iji ọzụ taịpụ akwụkwọ ụkọchukwu akị na ọba muzik ekwu egwu na ndị mmadụ asị m gụọ ọfụma olugo 500 plate ewetara m be m and onwere onye na-eji less than 500 1 million ana o nwere ndị egwu mbiri moto ka mgbala asị ọzọ palụrụ mmadụ 7 ma 10 more than 25 nke mụ akarịrị nke mụ agụtagoro ndị nke m rụgara nke mụ arụbe m so na amụwere m rụbe m ada agụ ibe mere ọnụ mana otego m na-eme egwu expert n'aka m mana tata ịbụ na iwetago egwu tipụsie ike anyị ga-ege egwu enweghị